maka gịnị nọdị na nakwakọtala ewe chie mata igwe nọ n'ọvala ndị a na-achị nọ n'agụ unu na nnukwu ibe nne maka gịnị ịlụziebe igwe abụrụ ibe ga-eli katama mma ejebe igwe ka nsi mụ n'anya taa ndebe graduation ụmụ akwụkwọ nrụziebe abụ na njeli rice ọtụtụ igwe na-akpọ ọbala magụ na-agụ ndị bịara ya ọ dị n'otu ọbụ ozigbo gọọmenti etinyego anyị na nsogbu were ọgwụ igwe kposesi ya unu na nnukwu ibe mmọnwụ na-eme eberebe egbue ọnwa egbu ego alụrụ aka unu na nnukwu ibe mmọnwụ na-egbu na-ebu na igwe ebugolibe ji eme katu ya bụ na igwe ebugolibe ji eme katu na n'igwe agwanye m unu n'isi okwu ọbụzọ unu bụ ka igwe si eme unu rụzie na Yoruba unu bụ ka igwe si adị ọka tat onye gwagwutuchi igwe katakata daba n'ime oku ekpove otu ayala ayala egbube mma gbaba egbe wee tụwa a na-aza eze azọ ọbụ igbusisi ya ndị nwe ịgachi kedu onye ịgachizi ajọ ibe ọkụ na-emene n'ime ọkụ enebe anya sigineshọn igwe dị n'ime ya tet igwe na-ebuzi nwunye mmadụ aga họteelụ mgbe gboo ọdịrọgwa n'otu ọkụ unu abụgo n'ọdịna na-esolu anya n'igwe n'odozi igwe kunu na-echi echichi kunu na-echizi eberebe ekwuwe nweze nwege gara ụgwọ na-eme wenọdụ igwe ekwe nneta ekwenukwu eziokwu asị na si ekwu n'ihe ejere mbe eze n'ugbo rusie n'iru eze famili wee jụọ ajụjụ oge na-akọwalị m nke m hụrụ n'anya na anụ m mbọsi kwulugbo nọ na bebe ka eze kụrụ mkpụrụ ọbụla eziokwu na-enwere eze odogwu nwoke ọbịa dị fes ochisiri na ya nwere eze odilis dị sekọnd nwoke ọbịa dị sekọnd ochisiri na ya na be nwekwuru nka na-akpọ eze nwenwe bụ dị tọd ochisiri nwuruhue ya wenwezie igwe magela na-ekwe eze dị vọt igwe magela na-ekwe eze ochisipụrụ nwuruhue onye igwe nwata eze oge ya dị 50 ochisipụrụ nwuruhue onye mewa ka ọ ga-emewu na ewuwa o wee lụtụzie igwe ka anyị na-afụbe ndị be eze n'ugbo tata obi igwe Michael na-ekwe mụtakwuru ya bụ igwe robọt igwe dọkịta robọt eze nwoke ọbịa dị 6 onye bụ livin eze enweziri be ndị be eze n'ugbo tata ibe na kọrọba na-adị kedu ibe na-azọla eze azọ unu abụgo onye chisie nwụrụ nwanne onye ọ ga-echi ya haba nye bụ igwe Michael na-ekwe anyị na-ekwu anekwe eze onye mụtakwulo ligilide eze amosu injinia ka eze nwee anyị na-amụta ọzọ igbo ndụ wọd ke Naijiria niile ekene
onye nna ya ebubu galibunu ewuwa asị ka ekwu eziokwu mụbataleze amanweke anyị bụ ndị Reze famili eze ka anyị na-echi ma bụrụzi eze baba anyị tata ọ gịnị na-emezi ekwudeli m nna m ibe ebu n'eze o wee nwụrụzi ya mmadụ echirozi ya papa bịa duru m ịna eberebe egbuwe ebe imilikiti ka akpọrọ ọlaeze na igwe tata wee nebe anya one ka arọtara arọta jụkwa onwe gị ajụjụ ma iso n'ibe na-eme nye m nwa ewuwa mana tata igwe na-echizikwere n'iru nne ya igwe na-echizi n'iru nne ya nwata na-ekwu nne ya okwu n'abọ ajụjụ ka nna ajụ igwe na-echi n'ama ka na-echizikwu n'ụlọ ụka ọ bụ ka ndị Igbo chiri igwe si na-echi ajụjụ ka nna ajụ o nwere ozibi igwe ma eketali tata ka na tugbuwe igwe maka gịnị na igwe ji ozi ofe obodo n'aka unu na nnukwu ibe mmanwụ na-ebe onye bụ iwe m nji wee kwue eberebe egbuwe ebe eze nwoke aya ọrụ akụdere eze ochie akụdere eze ochie ọrụ akụdere eze ochie ijelọbanda ewuwe wene ka ga-egbu ya n'ibi ya ọnụmụ mbozibulubo onye chila ọzọ a na-atụrụ okwu ntụ ma tata ọchọwazi ya isi ntụ debebe ndị ọzọ ibe wee gazazi ya Igbo mụrụmụ ọ na-ebo na anya obi a na-ekwu ihe na ya aja wee jụọ unu jizikwa ọbụ n'iru ka na-eje a na-ejere nyaba eje onye gbata ego chiri echichi ma ọ bụrụ iche echichi bụ isi n'obi ga-emenwukwu iwe dị n'echichi echichi gị ikilisi ogwu igwe na-abụ onye dalibi ya ike ụwa gụ gị amalite m ka a ga-eme iwe ma akali okweli mmadụ edere akwụkwọ ekwuru okwu igwe nọgọtakwue igwe robili nwụrụ n'ike eberebe ekwue ụwa ghazasi ya ụmụnne m gọọmenti etinyego anyị na nsogbu unu n'anya ibe pụtara katakata na nwere obi eze sikwa bịagasị n'onwe nnabi Igbo ji wee kwuo okwu a na-aza eze azọ ọmụmụ ka na-amụ eze ndị ọcha wee chọba onye ga-abụba kwuo okwu ọkọwala eze maka gịnị eze ọ na-alụrụ oyibo onye eji wee ya na-atazi ya odibeze wee zọwaziela eze igwe ụmụnne m ọkwụlọ na-akali na onye kwụrụ ya igwe ji wee bụziala rotation onye apụjeli ya maka na odibeze ya na ntalizobi igwe ebe ọ bụ na onye na-arụziri ọcha na-ekwu igwe wee nagasị ya na obi ezigbo bịagasị igwe wee bụziala rotation o nwere iwu ome kata ma enye gị igwe ị ga-asọkwa nsọ igwe na-asọ onye bụ okwu anyị na-alụja aka unu na nnukwu ibe nne ka mbubi ya ka mmụma o nwere
ogologo oge elu igwe bụzi alị n'obi n'obi unu na nnukwu ibe ogwogwo na-ekwuziri okwu si na ya ekwuru okwu barakata ka ewu na-anụ ụsana ọgwa na ibe anyị bụ n'anya akụtụle eziokwu ka anyị na-agba etọra amaka anyị na-agbalị igbo be anyị ewuwe ewuwe mama biya duru m nemụrụ m nwunye nna m ara egbune m mama biya duru m ibe kali ogweni eberebe ekwuwe arụbaleze ama nwoke onye nteja bọgide one ka a ga-ekwu one yazili ibi ya eberebe ekwuwe haba haba eberebe ekwuwe awụwa ọrụ akụdere ezochie akụdere ezochie ọrụ akụdere ezochie ndị igwe adịghị si n'obi gos ndụmọdụ ka m na-enye unu onye ọbụla shialia ma shialia tụọ ọnwụ ya ajụjụ na nza na-emere na ọkpụzazi ya n'ọlasha ọnụmụ mbosi bulubo tete nze na-abụ ọbụpụzi ọlashali ibe mebizie ewe ewe nne m bịa agbalị mụ na-agba ka nje kene ndị na-eme ọgọ n'egwu a egwu na-eje nteja abụọ ogide ebe a mụrụ odogwu ana m ekene chief Mike Nwaka alọ ezi nwanne mmadụ bịa bịa weli omelara igbo niile ka m na-akpọ omela ọbịa isi nsị ka ọ chala igbo ba alụsị ijela igbo igbo na-agbala ọzọ eze mepụla ego na-atụlụ ivi mela anya enwero nlụzọ omeli igbo niile onye ọjọ nne ya dị ojii eze kwesịrị nwara abịa egwugwu keneli gị egwu ekenebe ezigbo nwanne mmadụ ka ọ bịakwuwe chief okwebu na nwanne eli serikinza bịa 2 minutes 1 million unu na nnukwu ibe ọ na-eme aka ji yusu nteja bọọbụ niile nna ndị yusu bi ya wee egwugwu atakata abụwa okwebu na nneli udegwu na-edode ebunu na-ede oke osina haba ana m ekene chief nna m ndị nwoke oye onye nteja bọọbụ ide ajọ nkịta jisi anya ọkụ bịa shakara okwu na-eme igbo bịa ike nke na Lagos steeti dịka ọdụ na-akpọ kọmpini ka iji eli n'elu kọmpi material ka iji eli n'elu egwugwu keneli gị bịa egwu na-eje mụle oke ebo ka nje kenebe chief okwu dị nwude egwe ọchịagha igbo
Igbo niile ọchịagha nwanyị Igbo niile awụwa mkpamkpa na mkpa gbogbo na mkpọ egbe igbe okwu na-adacha na ntị bịa aja agwọ ka ege Igbo na-akpala ọsọ okwu ọdebe n'ọbịa haba okwu dị nwude egbe onye mule wee kwugbo ọzọ ebe na-ezugbo ekeneli gị egwugwu keneli gị eberebe ebuwe udegwu na-ede udegwu na-edegwu egwu ekenekwuwe onye amụma ike ji nwaka mma na mpule ojiji na-ekebulu ụzọ eziokwu ibe na-emeri ya onye amụma nwadị ike ji dị ya ewuwa mpakala ga-ama ọzọ eziokwu emezeta n'ọzọ gbanalile unu na nnukwu ibe na-ekwu egwu na-ekenekwu nwa m Vincent Chibu Vincent n'obi nwa m onye ifite dunu egwu abịa Chibu Vincent n'obi ovu onye ọlọdasu na-abịa nwa m ubi ya bịa gbalek egwugwu eme ewuwa udobi ka anyị na-akpọ Ikedunu kọjá sí hóòlù ya obelagu ifite dunu ya egere na-akpọ gị nwa m haba oji beletiagụ nke dunu niile bịa oju na-eme oji moto eme ya bịa gbalị bụ ọdụ egwu eme egwu adalịa egwu eji achala izu ọnụ ọcha onye ka anyị jeje obushi Uchenna nwa na-egwe ọbara tụle dibịa nwa dibịa alụsị onye ka anyị ji jebe achị onye ka ọ na-etu ọzọ karịsịa kachala niile ọzọ dike na-anata ike na-ana achala bịa nwa dibịa ji mkpọrọgwụ egbe ọzọ ka anyị na-ekwu okwu ya abụgozi ya mkpọrọgwụ na aja agụ onye ka anyị na-ekwu oyim nwa dibịa alụsị bịa weli ka ekwe na odogwu ọkpọnya na ndụ ọkpọnya n'ọnwụ unu na nnukwu ibe bịa onye na-eme eme onye na-ebe ebe onye amoosu na-enye nsogbu onye na-amụtara nwa were ọsọ were ije jebat ilusia tuves ọzọ karịsịa nwa dibịa alụsị omenka bụrụ n'anya Igbo anya na-abụ ụzọ omenka bụrụ n'anya ị na-abụ n'Igbo abụ n'ọchịchị wee gbuo ozi obele nsukwu ekeneli gị egwugwu keneli gị egwu na-agọ haba woli egwu na-aga haba iru anyị ka ọkụzụ ka anyị na-eje ana m ekene Chief Ikechukwu Fidelis Okonkwo ibe bụla ibe enyi na-agbalị ọzọ daalụwa okeligechi ọzọ wee chi ọzọ mesiri obu mbọsị nwanụ na ọkụzụ ya ọzọ
elili eji eke ego na oyi na ọma mbala bịa oyime elili eji eke ego na anyị keneli gị onye ọkụzụ ọma mbala ọgọ ka onye ra na-ede ibe onye mere nya na-ede ewuwe ya na nwanne ya sọniade ọbara tụle dibịa nwa dibịa alụsị sọniade oji mgbọrọgwụ n'aka bi ụwa sọniade nwa mmụọ ewe egwu na-ekene ekwugwoni chisa injinia osita ndụbụ isi ishie ọbatu na dị mma chi ọbatu na dị mma n'ugwu egwu keneli gị egwu na-ekene ekwugwoni chifu Dominic ọgụgụ ọma agwa ishie omelika nne ya ọdọbụra n'ugwulu niile aka ga-agwụ bịa ọdọbụra na alụgwa egwu na-akpọ itegwu chifu wọtọka iji nke ukwulu niile agbacha agbacha eze bịa nwata nwoke onye ukwuru kingdom na alụgwa egwu na-ekene ekwugwe nwabụlọgwụ ụwa isi nri agụ niile na mmụwa mama bịa dulumu mama bịa dulumu egwu ekenebe honorable Mrs. mmadụ eke Mrs. mmadụ na-eke ngozi honorable ya authentic madam ụmụ ọbụla niile ekene ka anyị dị bịa mama dadulumu nwanyị ka ibi ya daalụgwa egwu na-akpọide Mr. Chukwu maka ọ bịakwuwe onye egbuna m ka ọdụ na-akpọ Chukwu ma egbuna m onye egbuna m dị ha ejima kwuru niile ejima kwuru bụ ya eze aza ya weli jommeya eberebe ebuwe akụdoro eze ochie ọrụ akụ